Ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo, asị nka chi tata bụ eke ketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-ejere obodo nara obodo, asị m onye chụwa anyị ya daa. Onye fụrụ anyị cheta nwa ya nwụrụ anwụ, asị m na ọzọ ya anwụ. Asị m na anyị gboo n'ihu na anyị ebute mma, igbo n'azụ anyị bute mma, igbo n'aka nri anyị bute mma, igbo n'aka ekpe anyị bute mma. Asị m ihe ọma na-eme na be ndị ọzọ ya mee na be anyị, ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome. Asị m a na-achụwa ndị ajọ mmadụ fọtigbo ndị ilo. Onye si ife anyị ji wee nọrọ anyị nọgbuo onye a na ndụ, onye si ihe anyị ji wee dịrị anyị dịgbuo onye a na ndụ. Egbe bere ugobere nke si ibi ebe na ya gosi ya ebe ọ ya ebe, ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, asị m kwukwa ya. Ise, abụ m onye nke gị Eze-Ana Ugochi tubelu. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na tempụl nke dị n'Oraifite. Anyị na-agba afa miri emi, rụkwazị ọrụ mmụọ dị iche iche. My mission is to help people live better life. Ihe m na-achọ ịkọwa n'ụbọchị taa bụ na ọmaka ga-emere gị onye ọma na-ege ntị. Abụga m onye mgbasa ozi ọdịnala Igbo. Dịka ihe ị kwesịrị ịma maka Ugochi tubelu na tempụl, ụbọchị ụka ọbụla bido 8 o'clock to 2 p.m. ọ mgbe anyị ga-eme kanselin. Anyị ga-afụ ndị dị iche iche, jikwazi ozi dị iche iche, kwubikwazi okwu dị iche iche. Ndị chọkwaziri igoro ihe nsọ dị iche iche, anyị na-arụ n'Ugochi tubelu na tempụl egolu, dịka oil, favor powder, cleansing water, ya na ncha eji asa ụchụ. Then onye ahụ kwesịrị ịma nke ọzọ, echefukwana na Disemba 1 bụ ụbọchị Eze-Ana Ugochi tubelu Oraifite ga-eme birthday na Oraifite, ga-emepekwazi ụlọ ọfụ. Ụbọchị anyị na-agbakwazi ọfala ọzọ anyị chiri. Ọ bụghị a na ebe ọbụla ị nọ, all roads leads to Eze-Ana Ugochi tubelu. Ya daalụnụ. Then ihe enyi maka ịbịara ụbọchị taa, isiokwu m nke ụbọchị taa bụ what you must know. Chi onye ụwa mmadụ part 2. Ihe ị kwesịrị ịma gbasara chi onye ụwa gị. Mma akọwa ya ọfụma etu ọ ga-esi doo anya dịka m kwuru na nke ahụ part 2. Part 1 ya ekụzigie na mba month last year. Na ije na YouTube channel anyị ya afụkwa ebe anyị kọwa gbasara onye ụwa. Mana ka nnachi atọ azụ obere ka i wee ike sonye. Onye bụ onye chi onye ụwa mmadụ? Chi onye ụwa mmadụ dịka m kwuru, ana m alaiki iji ihe mmadụ ma wee marị atụ ihe ọmara. Chi onye ụwa mmadụ bidogoro bụ onye ndị ụka kpọrọ guardian angel mmadụ. Ndị ụka kpọrọ ya ndị mmụọ ọma, ndị nche. Ndị akwụkwọ ndị ụka ọbịa kwuru na angel nke Chukwu bụ na o nwere ndị ọrụ ha bụ ibe n'ime ha bụ ndị akpọrọ ndị mmụọ ọma, ndị nche ga-ejere nke Chukwu. Onye ọ bụ ya bụ na ọ ga-eburu ayịyọ gị bujie n'ebe ekwesịrị ka a zaa wee nyere gị aka na mmụọ. N'ọdịnala Igbo, guardian angel bụ that closest being assigned to you. That closest being is the one taking good care of you, whether you are aware or not. Every human spirit on earth has a guide. He has spiritual guide. O nwere ndị dị privilege, clairvoyance. O nwere ndị dị privilege ịfụ their guide. O nwere ndị dị privilege ha na their guide ịkpa nkata. E nwere ndị dị privilege ịnụ the voice of their guide. Ihe niile a dependere how you develop. Ọ bụgoro na kịta na ịdị afọ ha, ibido develop your spiritual consciousness, bido develop onwe spiritually, you might come to that level. Akwụgoro m ndị mmadụ si after ka ibi richara ya ọdịnala altar,
nwee time iji enwe quiet hour, nwee time iji akpọkpọ, call it quiet hour, call it silent time, call it silent moment, call it meditation time. They mean just the same thing. Oge ọ ga-abụ ịnọrọ iwe chigharịa obi gị, nke mbụgoro gị kenecha chi gị, kene ezumezu mmụọ niile gị na-asụ. Iwezie time ọ ga-abụ imesi oge eji atụgharị ndụ nke mmụọ, oge ya asịzi chim, afta ka ị gọdochara ha yọọ ihe ha chọrọ, kwubicha okwu, ka ikpeazụ ị ga-emezi ewosi chim, kedu ihe ị chọrọ ka m mee? Ị ghọtara ya? Agwara m gị na enwere ihe dị iche na chi nke ukwu, the unmovable mover. He is the creator of the whole universe. Chukwu a enwere arụ ma ncha, ọ bụ mmụọ, ọ nọzụ ebe niile. He is omnipresent. He can do everything. Ike niile si n'aka ya bịa. Agwara m ụnụ na nsọpụrụ a na-enye ka ndị latịrị mkpọrọ latịrị ya. Nya ka a na-enye ekene na nsọpụrụ karịcha ofe karịrị. Yọtago? Anchi ukwu a na-ekwu maka ya n'ọmmụọ ka ọ bụ. Then mgbe anyị nwa na-abịa na-agọdori ya, na-enye ya ofufe, onye ka anyị na-akpọ na anyị na-agọ mmụọ. Ị ghọtara ya? Sị akpọ onye ọgọ mmụọ ịza. Abụ m onye ọgọ mmụọ. O nwere ihe dị iche na onye ọgọ mmụọ na onye pagan, ya na onye ide. Ka nkọwara ka o doo gị anya. Onye ọgọ mmụọ bụ onye na-efe Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Onye pagan bụ onye ekwenyere na Chukwu dị. Onye ekwenyere na o nwere chi nke ukwu a karịsịa ya bụ pagan. Onye ide mbụ onye ekwenyere na o nwere chi dị adị, ndị oyibo gbara ya ndị atheist. Ghọtara ya? So before ndị ụka ọbịa abịa, anyị marịburu chi nke ukwu a. So therefore, onye mere mgbe izi ndị Irish bịa na Nigeria before 18th century, they came but they couldn't succeed. Ha bịara wee na-agwa ndị nna nna anyị ha na-enwere chi nke ha na-ekwu maka ya bụ chi ndị mba ọzọ. Ndị nna nna anyị ha wee sị mba, na anyị maara chi, na anyị nwere need for chi nke ndị mba ọzọ. Their mission failed woefully. They went back to the drawing board. That was the Portuguese. They went back and they re-strategized and came back with more smart English people. Shanahan. Then n'aka ndị Anglican they draft onye nke ha, Samuel Ajay Crowther. Yes, onye isi ojii. Ndị mba isi anya sendekwara ya. So ihe niile ahụ the mission ka enweta ndị ha wee were ma kpe ya ha coerce our people, ma si na ha to smart our people, ma si na ha ji nghọrị wee bịa ka ọnwụ na ịkpọrọ ihe dị correct. Ha wee bịazie n'ụdị na ha wee gwa ndị nna ya ha zitewe ụmụ ha n'ụlọ akwụkwọ ka ha mara ka esi agụ ka esi ede. Site n'ụzọ dị etu a, ụmụ ndị nna nna ha bịaziri eweruzie nkụzi okpukpere ndị ụka ọbịa ahụ wee tinyezie n'ime akwụkwọ edukeshọn, si n'ụzọ dị etu a wee duhie ndị nna anyị ọzọ. Ịghọtara ya? Ọtụtụ ndị nna anyị ha si n'ụzọ dị etu a wee kwụsị ike nna nke ha ntị, dị afọ enwee disconnection. So ihe nna achị kọwara gị bụ na before ndị ụka ọbịa abịa, anyị nweburu chi nke ukwu. Ihe nna achị kọwara gị taa, chi onye ụwa mmadụ abụ ya guardian angel. Onye abụ ọnụ na-ekwuru gị na mmụọ onye abụ ya like their third eyes. Ọ bụrụ na imeta chi onye ụwa gị mma, ọ ga na-ekwuru gị ọnụ gị.
example, o nwere ilu ndị Igbo na-atụ, ana m atụ ya mgbe niile sị na ọ bụrụ na chi onye adịghị n'izu n'isi na-acha ya awọ, meaning na ihe ọ bụla any negative or challenges of life e propose against you, ọ bụrụ na chi ga-ekwetara ọma mme, ọ bụrụ na chi ga-asịrọ this my child, o kwesịrị ka adọọ ya akara ntị, chi gị wee gbakụdo gị azụ ka e wee nye obere mpịawa azụ, ọma eme. Ndị Igbo na-atụkwa ilu si na onye buru chi ụzọ ọgbagbuo onwe ya n'ọsọ, meaning na if you are ahead of your chi, you will run and suffer tire. So ihe ọ pụtara bụ na chi bụ ụzọ, chi gị bụrụrị nọmba 1. Ndị Igbo tụkwasịrị chi nwe ndụ na chi ji oke. So you can't do anything without your chi. Onye wa ya spiritual eyes, onye wa na-afụ ife dị afụ na mmụọ dị afọ, ikwesị ka gị na chi gị nọ in good terms. Kedu ka ị ga-esi wee godoro ka gị na chi gị wee nọ na good terms? Ị ga-ebido recognize the fact that na-enwere a being that looks after you. Ndị Igbo gbọrọ ya chi onye ụwa. Ị ga-recognize ya na-enye reference. Agbọrọ dulia. Ị ga-enye reference agbọrọ dulia. Ị ga-recognize ya na-akwanyere ugwu, mara na onye ndu gị ka ọ bụ. Ịpụta n'ụtụtụ nwee mgbe gị na chi gị ji akpa nkata, ekwugo m ya mgbe isi etiri ọdịnala altar, create a particular time out of your 24 hours, create ogolo 5 minutes, oge ị ga-anọ quiet time ka gị na chi gị wee chigharịa obi, ịyọcha chi gị ihe ị chọrọ, kwubicha okwu ihe ị chọrọ ka ọ na-eme na ndụ gị, ịgwazie chi gị kere ihe ọ chọrọ ka ị mee, then listen to your inner being. Ka ị ga-enwe ike iri awaken your spiritual consciousness, your inner you, which is the core man. Mgbe anwa ị na-engage ya chi gị na mkparịta ụka ya na ịchịgharị obi, mgbe ahụ ka chi gị ga-ama na ịkpọgo ya ihe wee bido tụnyebe gị alụ. Ọnọdụ etinye na ọ bụrụ na o nwere onye bụ ya close friends, mana ọ na-anọkọta seek for your advice, seek for your opinion, you will be happy with the person, maka na ọ na-anọkọta jụọ gị ka gị na ya tụkere alụ. Etu a ka ị kwesị ka gị na chi gị na-atụ alụ, maka na ọ bụrụ na chi onye mmadụ na chi ya adịrọ n'alụ, ọ ya nọ na nsogbu. Ịghọtara ya? So you must create time. After that one, ọ ga-enwe mgbe ị ga-anọkịta na ị chọrọ ịpụ, isi chi m na m na-eje ebe dị etu a, oge dị etu a, na ihe m na-eje maka ya, biko chi m nọnyere m ka m jee ihe a ka ọ gaziere m. Ịgọrọcha arụ chi gị, jee chọta nkwụ ọkụ. Ọ bụrụ na ị nwere nzu, ị mapụrụ chi gị nzu. Ọ bụrụ na ị nwere edo, ịtụpụrụ chi gị edo, si ya ka o doro gị na aka ọmụ na mara nzu ama amanata unyi. Imesịa ya, ị nwee nkwụ ọkụ. Ọ bụrụ na ị nwere nkwụ ọkụ, kpọọ chi gị, tie onye ụwa m na nna atọpụrụ gị nkwụ ọkụ ka ike wee dị ya wee na-alụrụ gị ọrụ, ma ya mekwazie ka ị na-apụ ọkụ. Ịtụpụchara chi gị nkwụ, ijewe ebe ị na-eje, ijecha bata. Ọ bụrụ na ihe ijere gara etu isi bụrụ n'obi, kene si chi ma ekene gị na njekwa na ihe njere na ọgaziri, ma ọ bụ na njere na ihe njere na ọgazichaghị etu nsi wee tụọ anya, ma ọ bụ na njelu na mụ nwetara ihe niile m chọrọ. Ịghọtara ya? Ma ọ bụ na ọ gazighị, wee yọzie esi ya biko ka echi ka mma. Etu a ka ị ga-esi ekele chi gị. Olukwa echi, repeat the same thing. Mgbe ọ bụrụ na ị bring ya chi in your daily activities, you can never go wrong. Because mgbe ọ bụrụ na ị recognize ya chi ya ebido gwawa gị okwu. Ụfọdụ na-asị na o nwere one tiny voice. That tiny voice is because you have not developed your spiritual consciousness. That's why the voice remains tiny. If you carry your chi along, gị na chi gị na-akpa nkata, if na emegide that voice amadịzi tiny or dịba louder. Ịghọtara ya? Mana ị na-elegate chi to the background, ọnya ka o ji adị tiny. Fact, o nwere mgbe ị ya anọruo kwụsị idecognize ya chi, that voice ahụ akwụsị ịgwa gị okwu atọ. Ị mara na ihe ọ pụtara na igbo na ya spiritual strength. Ịghọtara ya? Nke ahụ ofu. So ihe gbasara chi gị kwesịrị ịma bụ ịpụta ụtụtụ, ịgọrọchalụ chi gị, then
ichighata n'ọdịnala ihe mbụ na mbụ ị ga-eme bụ ịgba afa miri emi ka ị mata ihe dị n'ụzọ gị, mata relationship gị na chi gị na ezumezu mmụọ niile na-agba gị ụgwọ from n'ikwu nne gị to ikwu nna gị. E nwere ezumezu mmụọ entities of power asịsa onye ọbụla, ụfọdụ ọtụtụ n'ime ha bụ ndị gị na ha ndị ga-enyere gị aka wee lụkọ ọrụ n'ụwa. Ụfọdụ owu ndị iyi ụwa gị, ụfọdụ owu ike ezumezu ike so gị, ndị ga-abụ their spiritual strength. So you have to recognize all of them. Then ịgbasịa afa ibidogoro na chi gị, maka na chi gị ga-akwụdoro gị n'ihe ọbụla ị na-eme ka o wee gaziere gị. Nke a ofu ịgbacha afa nke a gị na chi gị kwụrụ. Ihe m na-agwa ndị izi bịatara ọfụ n'ọdịnala bụ buru ụzọ fidie chi onye ụwa gị, use universal method, you feed like 2-3 times, then ị nweziri ike gbazie afa ka ị marụzie onye ọwụ by name. Nke bụ eziokwu, ma ọ bụrụ na ibu ụzọ build this spiritual consciousness m na-ekwu gị gọwakwa ọfọ for 21 days. O nwere ndị gọwara ọfọ chi onye ụwa ha jiri aka abịakwute ha na nlọ, gwa ha na ha bunye ha bụ onye dị etu a na onye wabụ guide ya. Ịghọtara ya? Mana maka ndị edevelopere onwe ha to that level, ịgbakwa afa confirm onye bụchi onye ụwa gị for the fact just na ị ga na-akpọ ya afa ya. Mana ịkpọgodo ya afa, ịchụọrọ ya aja, onye bụchi onye ụwa gị maara onwe ya bịakwa were aja ya na mmụọ. Ịghọtara ya? Then ana m agwa ndị bụ, o nwere ndị na-abụ agbachala afa ha chi inyechi onye ụwa ha nri, ha ejechi onye adịrọ qualified inyere ha ịkpọtụrụ ha chi ha ma onyechi onye ụwa ha nri. Example, onye kwesịrị ịkpọtụrụ chi gị onye ụwa gị for the first time kwesịrị ịbụ dibịa. Yes, ihe o ji bụ dibịa bụ na ya ochie dibịa chụọ aja ọ dịka ewere nye ndị mmụọ n'aka. O nwere onye maara the do's and the don'ts n'ihe gbasara ọrụ mmụọ. Remember na ụbọchị a na-akpọtụrụ chi gị abụrụ ofu activity ka a na-eme that day. Ihe a na-eme ewu calling down ya chi, it's like summoning ya chi, then and do sacrifice and feed ya chi. Is two work together. Ịghọtara ya? Maka na ụbọchị ọ ya akpọtụ chi gị, ọ kpọtụchaa chi gị, ọ wapụrụ chi gị ọjị, nye ya oke, o nyechaa ya oke, o gbuoro ya ọkụkọ, o gbuchara ya ọkụkọ, o jesieri ya ji, o sichara ya, o butere ya na ihe ndị ọzọ dị iche iche ọ ga-enye chi gị na mmanya na ndị ọzọ. Ịghọtara ya? All spiritual work. So the right person to do it should be somebody higher, like a dibia, a priest, onye nchụaja, onye ya emere gị ya. O mechaziere gị ya site n'afọ ọgbalụ gị, ịmasịrị ịgbara ahụ na mpa gị na village, na mpa gị maka esi egbu ọkụkọ, na mpa gị ga-ekwubiwe okwu wee gbuoro gị, mpa gị a na-egburu gị, ịmara na onye bụ onye ọbụla bụ dibịa amalụgo ka ọ ya esikwado onwe ya maka ihe ọrịa. Mana mpa gị a na-akwado onwe nwere ike ọ bụrụ onye emechọrọ ihe dị n'ụzọ ya, onye uchu na-eso ọ dịrọ qualified, ọ gbọtuola uchi ọ ya aga. Nke abụọ, ụfọdụ ya asịra ka ha jiri aka ha kpọtuo. Nke bụ eziokwu na ọ bụrụ na onye gbara gị afa gbachara gị afa, o nwere kọndishọn ị ga-anọrụ n'onwe gị ihe emewu ya. Maka na o nwere ọtụ ndị mmadụ bụ ụchụ. Ọ bụrụkwa na ihe egbuwe ọkụkọ, ị nwere ike igbu ọkụkọ mee ihe ị matara, mana ka ị mesịrị ọgala. O nwere ndị bụ ụchụ, o nwere ndị bụ n'ọnọgụnụ ọ dị asọ nsọ ọdịnala, ọ kara ejekwu nwunye mmadụ, ọ kara eme mpụ na ọtọ n'ọdị iche iche. O bụ ụchụ, o nwere ọ dị right, ọ kpọtụ ochi onye ụwa ya, ọ ma akpọtụwu ya, ọ ma aga, maka na ọ ka bụ ọtọ n'fat ekwesịrị ka a saa ya ụchụ. Ịghọtara ya? Onye abatara iji kwesị inibiri higher person agbasịala gị afọ, ọ marụgoro na ụchụ ọ dị n'ụzọ gị, ụchụ dị n'ụzọ gị, ọ gaghị ya gị, ọ kpọtụ ochi onye ụwa gị, ọ saa gị ụchụ. Ọ bụrụ na iwe onye gburu mmadụ, ma ọ bụ na iwe onye ụchụ dị na ya, ma ọ bụ na iwe onye o nwere ike ọ bụrụ na onye ụwa ya gburu mmadụ, o nwere ụchụ dị na entago to you, o buru ụzọ cleanse those ọtọ n'ọnụ, so that subsequently o kụziere gị ka ị ga-esi wee mienụ, ma etu ị ga-esi wee tọọ akwụkwọ ogirisi, ma the procedure o kụzichara ya, then subsequently iji isi aka gị na-emie. So ọ ga-abụ ya spiritual mentor ga-aga ide gị, ọ bụrụ na ị ga-eji aka gị eme, ọ kụziere ka ị ga-esi wee mee.
mana ọ bụrụ na ọmụnwa ịnọ n'Ugochi tubelu ọdịnala temple, mmadụ nwere ike ifidiri chi gị onye dị qualified, ekere ọrụ eke, ọ bụrụ mmadụ na-emewu ya, ịghọtara ya, weda ma ya ma ọ bụ ịnọrọ ya. Yes, ka bụ ofu, mana na mmadụ emewu ya does not mean na ara eme ya. So na dibịa ga na-enyere uchi gị nri ma ọ bụrụ na ịnọrọ ya. Ka ofu ọnọdụ ka onye nwaanyị mụrụ nwa amasị na onye ọzọ enwere ike inyewe nwa ya nri ma ọ bụrụ na ya nọrọ ya. Mmadụ ga-eko, somebody can feed, is allowed, but ọ ga-abụ the qualified person. Example, ụmụ onye ya nwụọ ọnwụ na onye agba onye ụwa gị, ọdịnarị nwaanyị nwere ike bịa agbatuwu na ya ma ọ feed ya, ịghọtara ya, na ọ bụrụ onye bụ nnukwute onye echichi. So ọrụ mmụọ nwere ebe nwoke ya arụdebe, ebe nwoke ya arụ, ebe nwaanyị ya arụdebe. So ọrụ mmụọ nwere ebe nwaanyị ya arụdebe, mana nwoke can go far because na ọ bụ nwoke. Then ihe m na-achịkọwara gị bụ na ihe ị kwesịrị ịma na ihe gbasara ya bụ na ị ya akwụsị abịa kpọtụchara uche onye ụwa gị. Ọ bụrụ na ọgụ nwa ya eji aka gị na-enyechi onye ụwa gị nri, ya spiritual guide ya agwazi gị na etu ị ga-esi na-eme ka ị na-eme ọ na-eche ekikwara afọ ma na ọ gaziri, maka na enwere so many things ị mara, ọ bụrụ just na-egburu ọkụkọ ọ bụ the thing. Enwere etu ihe esi wee mie ị maa na ihe enyechi gị ụgbọ ajọ nri, ịghọtara ya. So to avoid inyechi gị ajọ nri, ọ bụrụ na ihe imere owu wasted effort, so ọ dibịa ga-emerụ ya, dibịa mechaziere ya, ọdịnihuzi ị nwere ike jiri aka gị na-enyechi gị nri ma ọ bụrụ na ị nwere the right materials dị nso ị ga-eji wee nwee ike na-eme ya, ghọtara ya. Then akwụgoro m ụnụ na for the first time ị nwere ndị a na-azụ na mmụọ nwere ike ịgba afịa sị na onye a from mother side, nwere ike ịgba afịa sị na from the father side. Ihe kpatara ya bụ na o nwere ndị nwere nnukwu onyinye a na-azọ ha azọ na mmụọ, ghọtara ya. So maka ụdị ndị dị etu a, ị na-idiri iyuzugoro universal method wee nyechi gị nri ofu ugboro na-abụ ugboro ịtọ before imezie gịnị, ịgbakwazie afọ onye ụwa ka e wee nwee clear demarcation, ka rere onye ụwa ga anwa wee pụta n'afa. Ha bụ ihe kwesịrị ịma. Then inyechi gị nri ọ dị very important. Ịdị atụkwara chi gị nzu na edo na nkwụ ọkụ dị very important because all of them are rituals enidiri iji wee show recognition to ya chi maka mbụ n'elu. Ya gaziere gị. Inwe ajụjụ n'ihe a nkụzi taa maọbụ ihe nkụzi gboo n'ọdịnala maọbụ ihe ọbụla na-agbagwoju anya, send arụ meseji 08057837672. Eze-Ana Ugochi tubelu bụ afa m. Ya gazienụ.